Biko, ebe ọbụla ị nọ na-ekiri Igbo Ndị Ọma, ebe ọ na-akpọtụ akpọtụ, na-eti eti. Igbo ndị ọma na-ege ntị, Igbo ndị ọma television, Igbo ndị ọma onyonyo, unu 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 emekakwanụ. Ya na-eme ebe a na-eri ji ka a na-akpọ nke ndị Nollywood New Yam Festival. Supe nami ya. Aye ha. Supe ya. Ayakata. Don't know how to dance. I don't know. Odogwu nwoke ọma. Ị kwuru n'ụwa niile na-ene n'anya ebe ọbụla anyị nọ ugbu a. Igbo Ndị Ọma TV, anyị na-asị ka mmanụ ọkụ ghara ịkọ n'utubu unu. Igbo Ndị Ọma TV, unu ya aga n'ilu baa ụba karịa ka anyị tụrụ anya n'aha Chukwu Okike Abịama. Aka mbụ Igwe Ngene Nwoye, udo dịrị unu. Na-agosi na enwere Igbo nwere omenala. Anyị na-awa ji ebiri arọ niile ga-abịa egosi ndị ụwa ndị ọzọ na anyị nwere omenala. Anyị jikwa ayọ udo na Naịjirịa. Unu ga na-ekiri Igbo Ndị Ọma TV, ebe ihe ọma na-eme, ebe ife niile na-eme.